ọzọ dịka ibe ya dịka ndị nọ n'ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti chịkọbara mmemme nkwanye ugwu ikpeazụ nyere onye jibu ọkwa majority leader Dr. Nnamdi Okafor. Gọọmenti Anambra steeti etiga ezinụlọ ya aka n'obi bụ maka ya bụ ọnwụ onye omebe iwu anụ anwụrụ n'ọnwa Ọgọst n'afọ a dịka o jere ọgbakọ ndị ụlọ ọgbakọ omebe iwu emere na South Africa. Onye nta aka ibe Mandela Okonkwo wetara anyị akụkọ a. Aka na-achị steeti abụọ ka mmụta Chukwuma Soludo nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim kọwara ọnwụ dịka ihe mmadụ ọbụla dị ndụ agaghị agbanalị ma kwue na ya bụ nwa amadi nagolu mmụọ bụ nnọọ onye mara ya ekwe na-akụ n'imebe iwu ma kpee ekpere ka Chineke nna gaa n'iru n'ịkasi ezinụlọ ọrapụ obi. Ya bụ aka na-achị steeti a were ya bụ ohere wee kpọọ oku ka e nwee ezi mmekọrịta n'etiti ndị na-emebe iwu nakwazi gọọmenti na-achị steeti a n'ụdị pụrụ iche n'ihe gbasara nchekwa ndụ ndị Anambra na ndị niile bi na steeti a n'ebe ọ pụrụ iche ọkachasị n'ebe ọ metụtara iguzobe iwu maka ọdịmma onye ma onye ọbụla. Okwupụta okwu nke ụlọ omebe iwu steeti a bụ Right Honorable Uchenna Okafor nọrọ n'oge ahụ wee kwue na ya bụ nwa amadi Okafor nagolu mmụọ bụ nnọọ onye na-ejighị ọrụ ya dịka onye omebe iwu wee tie epele n'oge ọ dị ndụ, ebe o kwuru na ọ bụ onye rụsiri ọrụ ike ma tụnye ụtụ nke ya ịhụ na ya bụ ụlọ omebe iwu steeti a na-aga n'iru n'ọrụ iguzobe iwu eji wee mara ya, ebe ọ kpeziri ekpere na ụdị ọnwụ ike ahụ agaghị adakwasakwa ụlọ omebe iwu steeti a ọzọ. Ndị niile na-alụ ọrụ na ya bụ ụlọ omebe iwu steeti a were ya bụ ohere wee too ya bụ maazị Okafor nagolu mmụọ n'ọrụ ọma dị iche iche ọ lụrụ oge ọ nọ na ya bụ ụlọ omebe iwu steeti a. Site na Anambra State House of Assembly dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.